Gerenụ akụkọ ụwa nke taata bụ Tuesday, 26 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Arewa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ma nụrụ akụkọ ndị a n'uju ya. Otu ndị ọkaiwu na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu ekwuola sị na ha ga-agbasoro ụkpụrụ tọrọ ọchịchị n'iwu iji wee kachapụ agọ 7 ahụ fọdụrụnụ n'agọ ndị ahụ atụrụ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu n'ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja. Ọkaiwu pụrụ iche na-ekpechite ọnụ otu IPOB bụ Ifeanyị Ejiofor kwuru nke a n'ihu ndị nta akụkọ n'Owerri mgbe ha gasịrị lete Kanu n'ụlọ mkpọchi DSS dị n'Abuja ụnyaahụ bụ Mọnde. Ejiofor sịrị na nke a bụ otu akụkụ na mkparịta ụka ha na Kanu nwere. O kelere ọhaneze maka nkwanye ùgwù ha nakwa nghọta ha n'oge niile ndị a. Ọ sịrị na oge ọnwụnwa a ga-abụ ihe akụkọ n'oge na-adịghị anya. Ọ sịrị na onye ndu IPOB bụ Kanu kpọkuru ndị otu ya na ndị na-eso ụzọ ya ka anya dịrị ha nkọ tụmadị n'oge a enwe ọtụtụ ihe ịma aka n'ihu ma kpọkukwa ha ka ha gbasoro ụkpụrụ udo. Ọ gwakwara ha sio ka ha na-ekpere ya ekpere mgbe niile. O nyere mmasị obi ike sị na otu ndị ọkaiwu na-ekpechite ọnụ ya agaghị ala azụ n'ịtụgharị agọ ndị ahụ atụrụ ya ma nwetakwa nnwere onwe Kanu n'oge na-adịghị anya. Maazị Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra ajụla atụmatụ ọchịchị etiti ikpe ikpe na nzuzo. Ọ gara gbaa akwụkwọ n'ụlọ ikpe ukwu ịma aka megide mgbanwe ụkpụrụ ikpe niile nke ụlọ ikpe ukwu etiti bụ nke e nyere iwu ka ekpee ya ikpe na nzuzo. Ọ gwara ụlọ ikpe a ka o kwupụta iwu nke 3 nke ụlọ ikpe ukwu etiti nyere banyere omenala ikpe ikpe banyere iyi ndụ egwu nke afọ 2022 dịka nke akara nke 36 mpaghara nke mbụ na nke abụọ iwu Naijiria emegharịrị n'afọ 1999 kwuru maka ya dịka nke na-ezighị ezi ma bụrụkwa nke afọ ọjọọ. Kanu n'akwụkwọ ahụ ọ gbara site n'aka ọkaiwu ya bụ Ifeanyị Ejiofor gwara ụlọ ikpe a ka o kwupụta mgbanwe ụkpụrụ ikpe ahụ dịka nke na-ezighị ezi bụrụkwa nke na-agaghị adị ire. Ọkaikpe ukwu John Soho na onye Chief Registrar nke ụlọikpe ukwu etiti bụcha ndị etinyere aha ha dịka ndị ga-azara ọnụ ha n'okwu a bụ nke e nyefere akwụkwọ ya n'aka ndị nta akụkọ ụnyaahụ bụ Mọnde. Cheta na ọkaikpe John Soho kwupụtara mmegharị ụkpụrụ ikpe ndị metụtara iyi ndụ egwu bụ ụkpụrụ ọhụrụ a ga-eji wee na-ekpe ụdị ikpe a bụkwa nke machibidoro ndị nta akụkọ ịbanye n'ogige ụlọikpe wezugakwa ndị a na-ekpe ikpe nakwa ndị na-azara ọnụ ha tinyekwara ndị uwe ojii bụ ndị e nyere ikikere ịbata n'ogige ikpe. Ka o sila dị, onye ndu IPOB na-achọ ka enye mmachibido ebighị ebi megide ndị a na-azara ọnụ ha nakwa ndị nnọchite anya ha na ndị otu ha n'ụdị ọbụla imejupụta ụkpụrụ ọhụrụ ndị ahụ nke ụlọ ikpe ukwu etiti nyere megide ikpe a na-ekpe Nnamdi Kanu.
Ndị otu Squadron 18 nke ndị uwe ojii mobile na steeti Imo wakporo ogige ụlọọrụ ndị ọrụ Nigerian Security and Civil Defense Corps (NSCDC) dị n'okporo ụzọ awara awara siri Owerri gawa Ọkigwe na ehihie ụnyaahụ bụ Mọnde abalị 25 nke ọnwa Eprel afọ 2022 dịka ha gwara ha ka ha kpọpụta otu onye ọrụ ha nwụchiri ma kpọchie ya n'ụlọọrụ Civil Defense n'ihi na ọ kpara arụ nke a na-ekwupụtaghị. Mana mgbe ụlọọrụ NSCDC jụrụ ịkpọpụta onye uwe ojii ahụ, iwe bịara wee ndị uwe ojii a ma ju ha afọ dịka ha malitere ịkụsu aghara wee na-ebuso ndị ọrụ Civil Defense agha nakwa ngwaọrụ ha. Mana dịka nke a na-aga, onye kọmandant nke ụlọọrụ NSCDC ngalaba nke steeti Imo bụ Maazị M.O. Oga bụ onye pụtaranụ ịkwụsị ọnọdụ ahụ ka ndị uwe ojii busoro agha kụpụ ya mkpụrụ ọkwụrụ n'anya, dọkasịa uwe ya ma gbaa ya ọtọ. Ma nke a kpalitere ekpo na ekpo izukọrọ n'etiti ndị uwe ojii na ndị ọrụ Civil Defense dịka mgbọ bịara rịa ibe ya elu ma a gbagburu otu onye ọrụ Civil Defense ebe ọtụtụ ndị ọzọ nwetara mmerụ ahụ. Ma ndị uwe ojii mesịrị kpọpụta onye otu ha kpọchibidoro ma burukwa ya gbapụ tinyekwara onye kọmandant ụlọọrụ NSCDC. Nke a kpalitere ọgbaghara n'Owerri dịka ọhaneze nọrọ na-agbagharị ịzọrọ isi onwe ha ebe ọtụtụ ndị njem na ndị ọkwọ ụgbọala gbanarịrị ịgbasoro okporo ụzọ ahụ siri Owerri gawa Ọkigwe n'ihi njinji a na-ejinu ebe ọtụtụ n'ime ha kwụsịrị n'Ọjị. Maka ọ dị ugbu a, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Michael Abatam maọbụ ọnụ na-ekwuchitere ụlọọrụ NSCDC ekwupụtabeghị nke a n'oge a kpọtụrụ ha n'oge anyị webatara ozi a. N'otu ihe yiri nke a, otu onye uwe ojii agbagbuola mmadụ abụọ merụkwa mmadụ abụọ ndị ọzọ ahụ n'abalị Sọnde na mmemme mkpọrọ igbe ncheta ọmụmụ nke otu onye eze ahịa ama ama ebelebe agburu na La Silva Bar dị na Gowon Estate nke dị na Egbeda Alimoshun, Lagos n'elekere 9 nke abalị. Ozi anyị nwetara mere ka anyị matasio na onye uwe ojii a jiri mmanya wujuo n'isi ma dịka ọ na-achọ ịgbapụ egbe n'elu n'oge ndị ọbịa nọrọ na-efe ego na mmemme ahụ, ọ gara n'ihu were mgbọ wuzuo ndị mmadụ ahụ ebe mgbọ tụkwara nna ya ukwu. Mana mgbe ọ chọpụtara na nkwụ acharala ya n'ọdụ igu, ọ hapụrụ ogbe ahụ ma rie mgbọmgbọ. Ka ọ dị ugbu a, ụlọọrụ ndị uwe ojii amalitela ịchọ onye uwe ojii kpara arụ a dịka ma onye uwe ojii ma onye lere ọbịa mmemme ahụ eriela mbọmbọ ugbu a. E nwere ọgba aghara na mpaghara Ọjị nakwa Owerri na steeti Imo ụnyaahụ dịka ndị ọkpa egbe bụ ndị na-emejupụta ọkụ onye apụla ezi gbara egbe aghara aghara. Nke a mere mgbe o jiri ọkara gafee elekere 5 nke uhuruchi bụ mgbe mgbọ riri ibe ya elu nke manyere ụfọdụ ndị mmadụ ndị pụtara n'ezi n'ụbọchị ụnyaahụ riri mbọmbọ lakpuo n'ụlọ. Ka o sila dị, ndị nche ụlọ mkpọrọ dị n'Owerri nke dị n'isi obodo steeti Imo mere ngwa bochisie okporo ụzọ nke gawara ụlọ mkpọrọ ahụ iji gbochie ndị ọkpa egbe ịbata na obi ụlọ mkpọrọ ahụ. Nke a kpalitere ndị ọkwọ ụgbọala na-agba n'okporo ụzọ ji wee kwụsị n'okporo ụzọ. Ka o sila dị, otu ụgbọala bọọsụ bụ ndị njem bịara tụgharịa ma kpugharịa isi ebe ọ na-achọ ichigharị dịka ọ gara sọ isi na okwute ndị eji wee kewasịa okporo ụzọ ebe mmadụ 5 nọ n'ime ya nwetara mmerụ ahụ. Ka ọ dị ugbu a, eburukwala ndị a gawa n'ụlọ ọgwụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti Imo bụ Michael Abatam amanyebeghị ọnụ n'okwu a. Ọgba aghara kụsuru n'afịa Idemmili nke dị na Odokpe dị n'ọchịchị kansụl Ọgbarụ na steeti Anambra n'okporo ụzọ awara awara siri Ọnịcha gawa Atani dịka ndị ọkpa egbe zọchiri n'otu ntabi anya wee na-adọ ndị na-ere ahịa na mpaghara ahụ aka na ntị ka ha lakpuo n'ụlọ ha na nrube isi nye ọkụ onye apụla ezi. Eberebe a gburu n'elekere 7 nke ụtụtụ ụnyaahụ. Otu onye tụpinyere anyị azụ asịrị na ndị ọkpa egbe a kpu nnọọ akwa mkpuchi iru wee zọchie wee na-agwa ndị na-azụ ahịa ka ha sitere n'ebe ahụ gbachisi ahịa ha pụọ na nrube isi nye ọkụ onye apụla ezi. Ndị a na-azụ ahịa mere ngwa gbachisie ọma ahịa ha ma rie mbọmbọ. Cheta na aka na-achị steeti ahụ bụ Charles Soludo anọọla ugboro gwa ọha na eze ka ha pụta n'ama ma na-atụ mgbere ha n'ụbọchị Mọnde na-enweghị ụjọ ọbụla. Mana nke a dị nnọọ ka mmiri awụrụ na mpụta ede ebe mpaghara Ọnịcha ka dịkwa ka ebe a gbara ọsọ. Ụlọ ahịa, ụlọ akụ, ọdụ ahịa mmanụ, ọdụ ụgbọala ka mechisiri emechi, tinyekwara ndị ọkwọ ụgbọala bụ ndị pụrụ n'okporo ụzọ wezugakwa mmadụ ole na ole bụ ndị ji ọkpa ejegharị.
Igbo ndị nwe mmadụ chete nke ọma na akụkọ a na-abịara gị n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ị bụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001 ka ị nwee ike nweta akwụkwọ fọm itinye aha gị. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Simon Ekpa bụ onye na-achọ nnwere onwe Biafra ekwupụtala ọkwa onye apụla ezikpụ ọkụ n'ọnụ na mpaghara South East maka nnwere onwe onye ndu otu IPOB bụ Nnamdi Kanu. Ekpa kwupụtara nke a ụnyaahụ wee sio na a ga-enwe ọkwa onye apụla ezi n'abalị 3 na mpaghara South East iji mee mkpesa megide ịga n'ihu na mkpọchibido onye ndu otu IPOB. O kwuru nke a n'akara nzirịta ozi Twitter ya ụnyaahụ. Ọ sịrị na a ga-enwe ọkwa onye apụla ezi n'abalị 16, abalị 17 nakwa abalị 18 nke ọnwa Mee afọ 2022. Ọ sịrị na nke a ga-abụ ọkpụtụrụkpụ bụ ahụbere mbụ ya na mpaghara ahụ. Cheta na IPOB akwụsịla ọkwa onye apụla ezi n'ihi oke ihe isi ike ọ na-enye ndị bi na mpaghara South East, ebe ha gara n'ihu na-arụtụ aka sio na ọ bụ ndị bi na mba ofesi bụ ha na-emejupụta ya bụ ọkwa, tinyekwara ndị ndọrọndọrọ ọchịchị ọkụkọ amaọcha adịghị mma bụ ndị na-agbakọta aka ime ka ihe na-esiri ndị ogbenye bi na mpaghara South East ike. Ndị bi n'ime obodo Mada dị n'ọchịchị kansụl Gusau na steeti Zamfara ahapụla ụlọ ha rie mbọmbọ n'ihi ụjọ mwakpo ndị ọkpa egbe bụ ndị gburu mmadụ 7 ndị nche obodo n'agha omemmegwara ha bịara n'ụbọchị Sọnde. Ndị isi ndị uwe ojii kwupụtara nke a ụnyaahụ dịka ha sịrị na ha ezigala ndị ọrụ ha n'ime obodo ahụ ịhụ na e nwere udo na nchekwa. Otu nwaafọ obodo ahụ bụ Yusuf Anka sịrị na onye ndu ndị nche obodo bụ Dan Mudi na Mada duru ndị otu ya gaa n'ọdọ ndị ekperima wee gbagbuo otu onye ekperima a na-atụ egwu bụ Malaika Hausawa nke pụtara mmụọ nke ọnwụ n'asụsụ Hausa. Maazị Anka sịrị na ogbugbu egburu onye ọkpa egbe a bịara kpasuo ndị ekperima iwe ebe ha jiri iwe na ọnụma bịa agha omemmegwara. Ndị obodo a bịara bunye nwa amadi ahụ bụ onye isi ndị nche obodo abụ ekele nke ukwuu maka igbu onye ekperima ahụ bụ onye na-eme ndị mmadụ ụra aga n'anya n'ime obodo Safe ma gbakwa ọtụtụ ụlọ ọkụ. Otu onye ọzọ bi n'obodo ahụ bụ onye na-achọ ka akpọọ ya aha siri na egburu Damudi na Amada bụ onye isi ndị nche obodo nakwa ndị otu ya mmadụ 7 mgbe o jiri 4 gafee elekere anya 10 nke uhuruchi. Ọ sịrị na ndị ekperima eweghala obodo ahụ ma kpuchie ya ebe ọtụtụ ndị bi n'obodo ahụ eriela mbọmbọ. Ozi anyị nwetara kọwara sio na ndị ekperima na ndị nche obodo a kwarịtara mgbọ ruo ọtụtụ awa tupu ha emerie ikikere ndị nche obodo ahụ wee gbagbuo mmadụ 7 n'ime ha. A gbagburu otu onye ma merụkwa otu onye agha ahụ na mwakpo ndị agha Isiekwu ọnwụ wakporo ogbe nke ndị agha dị n'obodo Ogboyibiri bụ ebe e nwere ụlọ nshipụta mmanụ Shell Petroleum Development Company nke dị n'ọchịchị kansụl Ijaw South na steeti Bayelsa. Ozi anyị nwetara kọwara sio na ekpo a zurunu ruru awa 3 tupu udo alaghachi na mpaghara ahụ ebe ndị agha Isiekwu ọnwụ na ndị agha kwarịtara mgbọ. Otu onye hụrụ mgbe nke a mere sịrị na ndị oji Isiekwu ọnwụ azọchiri n'ogbe nche ndị agha n'ụgbọ mmiri 3 ma malitekwa ịgba ndị agha egbe ebe ndị agha zaghachiri ha. N'otu aka ahụ kosiladị na nzaghachi ya, ọnụ na-ekwuchitere otu JTF nke akpọkwasịrị Operation Delta Safe bụ Captain Victor jụrụ ikwu okwu na njinji ahụ jirinụ, mana ụfọdụ ndị agha kwupụtara nke a dịka ihe mere eme ebe ha kpọrọ ekwe nkụsio na ha na-agba mbọ iweghachite egbe onye agha ahụ ezuru ezu ma nwụchikwa ndị kpara arụ ahụ. Kosiladị ndị agha Isiekwu ọnwụ gbagburu otu onye agha onye aha ya bụ Joe ma napụkwa ya egbe ya. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ka emesịanụ, mana chụpụ anyị achịkọta ya kpamkpam. Chee ntị ka ị nụrụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans, the die is cast, the wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children,
Men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, just last week is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense Monthly Fundraising, starting Saturday, April 30th, 2022. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra. All hail Biafra. ABVet, American Biafran Veterans Network, Nwada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra.